For Anambra State, Prophet Isaiah Wealth. On Sunday, 29th August 2021, during a televised Sunday service from Lagos, Nigeria, the Prophet of God, Dr. Isaiah Wealth, rendered a word of prophecy concerning Anambra. These were his words. I was laying on my bed, I saw a race, and I saw people running, and I saw one person overtaking them. As I saw that person overtaking them, I saw written Soludo. I said, what is this? The Lord says, His will for Anambra is Soludo. But right now, if you go online, check everything, I went to check, Soludo is disqualified. If you will depend on God and pursue, He's the one to overtake. That's the plan of God. I saw it in front of my eyes. Professor Charles Chukwuma Soludo, CFR, a former governor of the Central Bank of Nigeria, is one of the aspirants for the governorship position in Anambra State, who at the time of this prophecy had been removed from the list of aspirants by the Independent National Electoral Commission, INEC, due to ongoing litigations. And to Anambra State, there were mixed reactions to trailing the list of candidates released by the Independent National Electoral Commission for the November governorship election. The list comes as a surprise to many, as prominent names, including that of former Central Bank Governor Chukwuma Soludo, were missing. If you will depend on God and pursue, He's the one to overtake. That's the plan of God. I saw it in front of my eyes. Again on Sunday, 19th of September 2021, during a live service, as the opening segment was coming to a close, the Prophet of God suddenly began to speak again about the man Soludo, who he has never met, studied nor conversed about in his life. This again were his words. Take a listen. I gave a prophecy about Soludo. Remember, pray for that man. He's the will of God for Anambra. But that's number one. If that man will pass his first test, God will take him to the highest offices in this nation. So pray for him in your time. There are people that God sends to a nation that God wants to use, but we kill them. I don't know the man, I've never seen him, I know nothing about him, never read anything about him. I don't know if he's good or he's bad. I don't care who is disqualifying or whatever they're doing in Anambra. He's the one I see that God wants to use. They just have to yield their heart. If they don't use their heart, sometimes we lose. But this is what God wants. I pray that the people will cooperate with the will of God. Go ahead and pray. Exactly 46 days after the first prophecy and 25 days after the second prophecy by the man of God, news headlines reported that the Supreme Court of Nigeria affirms Professor Charles Soludo as the gubernatorial candidate for the All Progressives Grand Alliance APGA, which puts an end to months-long legal tussle to disqualify him for running in the November 6th elections. Anambra election, the Supreme Court has affirmed Charles Soludo as the governorship candidate of the All Progressive Grand Alliance in the elections later to hold on November the 6th. Take note that the man of God speaks even of a higher office for the man, showing what future awaits him in God's plans. If that man will pass his first test, God will take him to the highest offices in this nation. Let us continue to pray that God's will be done in the state, and for the man, Professor Soludo, that he may be faithful to God's plan for his life. May the peace of God rest upon the state of Anambra as we all continue to pray in anticipation for the manifestation of God's will. In Jesus' name. If I get man, I can it's off young man, go to luck, go for like Nanya. Yes, I was on Oga Gobona. Anambra nwe good luck na Chukwu for Nanya. Uno Nanya. Anambra nwe good luck. Anambra nwe good luck. Anambra nwe good luck na Chukwu for Anambra nwe good luck na Chukwu. Okay. How will even get test guitar? Get on the name with your name on. Get on the name with your
Even Charlie John and the where's your cookie fellow may Wensu? What to Janaka? None even never. Oh, my cat, the need so where be an de pull up when you're not getting. Ndị sobu na ndị pull up, ndị bịabugo ọnụ. When you're not going and when you're not going to guy for back, ndị bịabugo ọnụ. Community people. Ọkụ na ya. Ndị niile wedela aka na afa sobugo bịa mbụ unu na-ekwu eziokwu. Ọkụ ya? O nwere ife maka etu a unu bịa unu juru nnukwu. Anyị ga-enwe ụbọchị unu ga-abịa, anyị ga-anọtụ anị wee nwee aṅụrị. A na-agba m egwu, na-aṅụ, na-eri, na-eme. Mana etu a unu si wụọ aja. Ma ndị ya eje akwụkwọ echi, ma ndị ya eje lara ụla, ma obere oge chi ejie. Unu anaghị eje anywhere. Unu ọchọrọ ka anyị gbara egwu kịta. Kedu onye ga-akụli anyị egwu? Sị ka ị na-egwuru ka anyị gbara egwu ozugbo. Unu ọchọrọ ka anyị gbara anyị kụrụ egwu ozugbo gbara. Na nwa ebe a na-eje echi. Unu chọrọ egwu ọnwa tata ebe a. Ọ dị mma. Ama m na o nwere ife o nwere kefu a na-anụ. Mana faka na-agbakọ ya. Faka na-agbakọ result. Ana m agbakọ ya, na-agbakọ ya, na-agbakọ ya. Anyị na-aṅa ntị. Mana ife anyị fụgo ọba na-eme, ọ dịkwanụ nka. Ọ dịka. Ọ dịkwanụ ka. Ọ dịkwanụ ka. Ọ dịkwanụ ka. Ọ dịkwanụ ka. Chineke azaga ekpere ụnụ. Ana m ekele ụnụ niile na ekpere ụnụ niile na nkwado ụnụ niile na amụma anya abalị niile ụnụ. Ma ndị blọk rosary ma ekpere niile ụnụ na-ekpe ụnụ niile ebe niile. Chineke nke Anambra, Chineke nke ndị Igbo, Chineke nke Nigeria, ọ naghị alahụ ụla. A faithful God. Ife ahụ o kwuru na ọ ga-eme ka ọ ga-eme. And ife Chukwu kwuru, ife o kwuru na o mego gịnị? Ife o tere na o mego gịnị? Ọnya ka anyị ga-esi ụnụ nnọọ na ije anyị na-eje bụ ije Chineke na onwe ya kwadoro. Ọnya nwa wepụtara ya wee sị anyị jebe ije a. Ananya bụ Chineke bidoro njem a ga-eduru anyị ruo n'isi ya in Jesus name. Ekpere ụnụ niile Chineke azaghị ya. Wee na-asị ụnụ ebe na-aṅụrị ụmụaka anyị ife a na-azọkwa n'ọchịchị ahụ maka ụnụ nwa. Ọ maka ọdịmma ụnụ, ọdịmma ụnụ, echi ụnụ, ma ọdịmma ụmụ nke ụnụ ga-amụta na ụmụ ụnụ. Ọnya bụ ife anyị na-azọla ife a. Ọ ka ọ dịla ụnụ mma. Ọkwụ na anụ ya. Ana m ede ụnụ amakata. Ụnụ amakata. Mụ na onye be m na-ashine. Anyị na-ashine, asị m ha na-ebe na gị na onye be gị na-ashine. Ụmụaka. Mba. Ya Charlie nwa mgbe afọ. Ọkwa ya?